Afambu Dr. Augustine Onyejiuto. Ibe na-eme ebe a tata bụ ibe gbasara ọnwụ nna m ka anyị nọ na anyị na-akwadobe ka anyị jebe mortuary oje bunata nna m. Nna m bụkwanụ onye umeala, onye ndị obodo ma asị onye eziokwu, onye ara achọ nsogbu. Don't have any problem, and we pray that na if ọ na-gbasara ya today anọ na if ọ na-gbasara ya today that na anyị eme everything ọwụna by the special grace of God, that there will be no problem, and there will be no problem, and Chineke nna enyego aka ife na-esi otu a na-aga sisi anyasị everywhere, ife niile na-aga very very well. Few months ago, he went to be with the Lord in peace. I've always been wondering how my father will go, because this is a man that has no single enemy. This is the most peaceful man in Isiokpo. I make bold to say it. He's the most peaceful man in Isiokpo. Onwe nya na-eji, onwe nya na-ekpe, onwe nya na-edu nkwu, onwe na-edu nkwu. He was loved by everybody, the young, the old, the rich, the poor, the affluential, everybody. So, Isiokpo niile agbakọ na taa ka anyị bịa kwanyere ya ugwu ikpeazụ. Ọ ya ka anyị na-akwado ka anyị jebe na morgue jebute ya. So, and anyị ara m n'ife na-eme taa nye Chineke n'aka na anyị enwe a good day, because he was a good man. So it's gonna be a good day. So all the children have gathered, and we are good to go. Okay, programs. Okay, so this morning, because apart from Ononaobi is a chief in the cabinet, he's also an Ide Isiokpo. So, as the tradition demands, and because the Ide Isiokpo have authorized that na ebute na palace, ka all the chiefs in Isiokpo nabata si anya ijezie n'ụlọ bịa lie here in state for few minutes. From there, agazie na St. John Church, a church opere all his life. Then emesizi anọtazi ụlọ nie ya bidozie akwamozu. So atata anyị akwụ ya ta akwasị anya ta echi ndị nze, ndị ọzọ, ndị ọgọ, ndị mmadiani ya kwa ya echi, because na ọnwa mụbara amụba, so achọrọ ka akpọkọsị anya ọnụ, because he was celebrating for 2 days. So, and that's why we're here.
Chukuna goze na dia boke Resiti deke Danyere maka Oye kere Ake mapugite Oke mapugite Ewo Chukuna goze na dia boke Resiti deke Danyere maka Oye,